Ndị be anyị kelenu m unu. Daalụnụ nke kunu melụ. Ama m na anyị lahụrụ ọfụma. Bụ unu be anyị ka anyị ji na-ewetara unu ihe anyị na-eme n'iru akwụkwọ n'ụbọchị nke tata. Anyị si unu n'ụlọ ya ọya dịrị nche niile na mma. Ọya dịrị ana Igbo niile na mma. Ana Igbo ya adị. Ise ise ise. Dịka o si wee gbatakwuru, o nwere ihe anyị fụrụ n'iru akwụkwọ anyị si ka anyị tinyere unu n'ụbọchị nke tata ka unu gee ya bụ ife gbasịta maka ihe na-eme n'obodo anyị bụ Eastern Region. Anyị si ka anyị tinyere unu ya bụ ife ka unu gee ya ọfụma ọfụma site na mbido ruo na nkwụsị. Mana ọzọ dị ka ibe ya bụ mfe ige ya bụ ife bụ site na ya bụ Igbo midia ka anyị si wee na-ewetara unu ya bụ ozi dị oke mkpa. So unu ga-esikwa na ya bụ ife unu adọrọpụrụ anyị kọmentị unu. Achọghị m ka anyị ka mmọnwụ n'elu mmọnwụ. Onye mere anyị ji wee sị ka unu gee ya bụ ife unu ga-esi ya unu adọrọpụrụ kọmentị ihe unu chere gbasịta maka ya bụ ife. Alright, dịka o si dị, ngwanụ gee na ya bụ ife. Superstar Media, our Biafra Warlord. Achọrọ m ka ijiri ya platform wee mere ndị Yoruba a video. Where your platform mere ndị Yoruba send your a message. Na asị na agijigi na anụ ndụmọdụ na-eso ozu a na mmụọ. Ekwube ntị anụrụ ebere isi ya na ntị esolu. Nnamdi Kanu begidere tigidere ndị Yoruba gwa ha sị ha lee ihe afọ nja mere ha. Afọ nja ha eluzu Kogi, luzu ụkwara. Ha anụrọ nke Nnamdi Kanu. Prime Minister Simon Ekpa ibidokwa from ebe Nnamdi Kanu kwụsịrị were na-agwa ndị Yoruba. Mgbe m ji ma na ndị Yoruba bụ ndị ya anwụ maka ebe ahụ ka m toro. Biafra Warlord toro na Yoruba land, so mụ na ha chịrị ofuma. Mgbe m ji ma na ndị Yoruba na education ha bụ educated illiterate. Mgbe m ji ma na ndị Yoruba really bụ slave ndị Fulani. Mgbe m ji ma na ndị Yoruba bụ stonge ndị Fulani ji were islamize ya Nigeria. Mgbe m ji ma na Yoruba ka a ga-eji islamize ya Nigeria bụ mgbe ndị Yoruba rapụrụ Olufalaye were nye Obasanjo presidency. Mgbe farapụrụ Olufalaye, ọ bụ na ha promote Olufalaye, Obasanjo ya rawo president. Ebe ahụ ka nsogbu Nigeria bidoro. Ebe ahụ ka nsogbu Nigeria bidoro. Maka na before military take over, all the past democracy anyị nwere bụ any governor a vote in first 4 years ọ na-agba mbọ ka ọrụ ọsọ ntụnye ga-enye second vote ga-eme ka o win the next election. Oge ji that 4 years ahụ o nwere for the first election ya were rụọ ọrụ na the state ya ka o wee win second election. The same Obasanjo introduced you don't need to do anything. You take it by force. You snatch it. You seize it. You hold it. Anybody that stands your way, hire assassin, Kagabwe, Ojigbo, Bola Ige. All from Bola Ige
ka igbu opposition, ka igbu onye ọbụla dị against the leadership ji anwụ. Obasanjo mere introduce. Obasanjo mere introduce. Anybody that stands on your way ga make you lose election. Higher assassin. Aga eliminate onye ha. Inquiry closed. Ongiji authority. Inquiry closed. Farapu Olufalaye. Farapu Olufalaye nyanyi Obasanjo. Nyanyi Obasanjo. Anyị tagidere afụfụ Obasanjo wee rute na nke Emiloko. The same Yoruba arapụga Vice President Buhari. Vice President Buhari. Farapia kede finja fa Vice President Buhari eme. Hey, kego si bafum na mmụọ now. Obafu o just hey afia na ọ na-abịa but ima onye bụ Vice President Buhari. Nya na Obi mere argument debate Mubi na azọ vice with Atiku. Go back to that debate Obi and hey, can you hey, Vice President Buhari. Go just share that debate. Go put her here in Nigeria. Go see in Nigeria. Now I put these two people. How put these two people will be and hey afia biona po. Arapu mad na ba we ganyanyi Emiloko. Arapu mad abua ganyanyi Emiloko. Ọnwụ mgbe simo na ndị Yoruba na-ekwu okwu. Nsị ọ na-aṅụrị ọ na-esonachi ya Nigeria ndị Igbo edu ochita. Obasanjo na Emiloko ya bụ president unu dị proud unu nwetara share unu na Nigeria. So Obasanjo na Emiloko bụ share unu nwetara na Nigeria unu dị happy. Maka na anyị ka unu mma. No come man na English be Nigeria. If we can Nigeria who are responsible when it comes in terms of governorship? No. Governance in Nigeria. If we can Nigeria who are responsible? No. Then who do responsible Fulani and Yoruba children. Good luck, Jonathan. You see from south. So not this tribe. South. North. West. South. According to Nahasi, Esiwe kept her from Alibo, a kept her from Biafra land, near her south to south. Ha na south, we're not south. Good luck, Sileba Hamputa, Orchard Nigeria. North, Nachi Nigeria. West, Nachi Nigeria. So now I can ham. Anyị need iyo ha Yohana presidency. Anyị need iyo ndị animal ndị anyị need iyo ha iyo hanya president ngonwe ha iji eme. Ọ ka dị mma na anyị achibe. So that ka anyị do aginye anyị. Anyị do aginye anyị. Na anyị dị nsọ. Anyị wu ndị kpọrọ ihe rụrụ arụ asị. Ihe rụrụ arụ ihe dị njọ. If iji mara Igbo dị nsọ. Igbo amaka. Okporo Igbo asị. Kpọrọ ọganiru asị. Biafra Warlord. Okporo Igbo asị. Kpọrọ ọganiru asị. Okporo Igbo asị.
kpọrọ ọganiru asị. Ya mekwa na ife a na-aga na Naịjirịa. O nwere ife na-aga na Naịjirịa. Ọ Chineke nna. Ana m agwa ndị mmadụ na ọ bụrụ sọsọ ndị pastọ na IGBO ha na ndị otu ha na-eklem na ha dị anointed, na ha nwere calling. Ndị nwere calling bụ activist. Ndị na-enwe calling bụ activist. Mmadụ dịka Nnamdi Kanu, inwu calling, inwu heavenly mandate, onwere ife iji akụ n'ụba ụwa eme lemata ego n'Afrịka gị. Kanu, Nnamdi Kanu dị priceless. Nnamdi Kanu ọ dị priceless. Onwe price ya Biafra. Ebe ahụ ọ na-eje price Nnamdi Kanu nwe Biafra. Biafra Warlord ruo ka ha jere nwụrụ Nnamdi Kanu, ha echee na Nnamdi Kanu ji dị power. Ha ma nọ mandate. Ozugbo ha nwụrụ Nnamdi Kanu, spirit apụ. Ozugbo ha nwụrụ Nnamdi Kanu, the spirit arapụ Nnamdi Kanu febanye Simon Ekpa. Ozugbo ha nwụrụ Nnamdi Kanu je lock ya up, the spirit apụ arrest ya Prime Minister Simon Ekpa, a military man, mere international law. Kanu nwedere n'obi ebere ka ọ hụrụ face Prime Minister na-edeceive ha. Onye ahụ obi ya okwute. Ọkwa ifuru face Simon Ekpa na-edeceive ndị mmadụ. Even that face, don't look at that face. Ihe nọ n'obi ahụ okwute nọ nga. Onye ahụ ụzọ o si agbasa na kwere ihe Nnamdi Kanu kwuru that na Nigeria na Somalia ya ka Nigeria mma. Simon je ewoje Nigeria to Somalia. Maka onye ahụ enwe Messi. Simon enwuru Messi. Spirit hijack Simon Ekpa bụ a hardened spirit. A hardened spirit. Nwekwa ihe ọzọ Biafra nọ Simon n'ọba aka. Biafra nọ Simon n'ọba aka. Ndị Igbo kwerenụ na Biafra abịago. Kwerenụ na Biafra abịago. Maka na Biafra nọ Simon Ekpa n'aka. Ọ sụrụ na ya enweta Biafra na 2024. Simon gwuru na Biafra ga-abịa this 2024. Afa m bụ Biafra Warlord. Mgbe Biafra abịa apụta m ife. Mgbe enweta Biafra apụta m ife. Unu amụrụ onye a na-akpọ Biafra Warlord. Welcome to the new country, Biafra. In my own time, I will live to see Biafra. I will live to see the independence of Biafra. He say. Ndị be anyị daalụ ndị nne nụ ihe a bụkwa Igbo Media anyị si wee na-ewetakwara unu nnukwu ozi a dị oke mkpa.
dịka anyị si kwuo unu nkwa and dịka anyị si na-agba mbọ enwere ike ị na-enye unu update bụ ihe gbasara maka ife na-eme na ana Igbo be anyị and nwere onwe nke a na-azọ. Ọ ya bụ nkwa ka anyị kwere unu and anyị ga na-emezu ya. Ọzọ dịka ibe ya bụ iwe ọchịa ihe a kịta ị nụrụ n'elu akwụkwọ Biafran Prime Minister kwuru, gwa onwe gị eziokwu n'ụdị nke gị na nchịkọta mmụọ gị ka ghara iwelite ile anyị n'ihe a, maka oke ihe ga na-esi na-emezi. O nwere ebe ekweta na ndị Igbo ya anọ, o nwere ebe anyị sịrị anyị nọrọ. Igbo abụlọ senate president, Igbo abụlọ vice president, nothing. And na ụmụ ihe ndị niile amegasịkwa anụ ụmụnne anyị esokwu na-agba owofa mgba maka oke ife ya je megidezie ajụrụzi asị ma ọ gịnị na-emezi ọ dịka arụ achọziri ime anyị negodin ka obodo si dị. Ka e mere ji jide nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu na mkpọrọ akwa maka ndị Igbo. Gịnị ka ihe ọjọọ mere? Maka ọ sị na Igbo ga-adị, maka ọ sị na anyị ga-adị, na anyị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. O nwere ihe ọzọ eji jide ya? Jụọ onwe gị ajụ a, gịnị ka eji jide Maazị Nnamdi Kanu? Ọkwa maka ọ sị na Igbo ya adị. Biko ọtụtụ ka iwe chetara ife a bụ Igbo midia anyị na-asụ n'onu be anyị, ọnụnụ be anyị ka anyị na-asụ. So biko ọ bụ na ede anụ Igbo iwe ewe na gị, ọnụnụ be anyị ka anyị ji akọwa ihe na-eme ebe a. Ka ego ọkwa na ya anyị na-ekwu bifo unu ekwe n'iwe ka ife onye ndu melụ ọ sị na ya na-eme mgbomgbe ndị Igbo na-abịa ya n'alụ, ọ na-ewute ya. Simon Ekpa pinie anyị agbawa ya mgba ka e mere obedient movement. Akwụwụrụ okwu Maazị Nnamdi Kanu kwuru before ejide ya, they will never give you that president, that seat. Akwụdoro na ya na Peter Obi winere mana nyere ya. Gịnị ka nsị ya bụ? Mba, Igbo mara na ife maka oke esi na-ekwuzi okwu ọka ife ga na-esi na-emezi. Ọ bụ na ịkpọrọ onwe gị mitin, chụkọ onwe gị ọnụ, jụọ onwe gị ajụ a ka ebe ịkwụ n'obodo a bụ Naijiria. Ajụ nchọkwa onye ọbụla bụ onye Igbo na-ege m ntị n'elu akwụkwọ a, jụọ onwe ya na na-ejicha onwe gị ya bụ ife isaa ya. Ọgwụna ka m n'ọnụ. Ihe a bụ Igbo midia.